we have mobile court in this market. We have mobile court. So on the way, we're escaping. The guy ran away. I have to chase that guy, leave the market. Leave the market, oh. Pursue the guy, go kill him. Order, kill him with handcuff. Why? Ama m ga-anụgo maka ọkụ ụmụ Hausa mụnyelu na Wuse market mbọsị Tuesday anụwa. Achọrọ m ka m kọwalụ na ife melu na ya bụ Wuse market, ife kpatalụ ụmụ Hausa ji wekpa ya bụ mkpamkpafa akpalụ. A sị na abịa na Wuse market na enwere rules and regulation na guide the market. Ka famachigo ndị mmadụ ime hawking, machikwuo ndị mmadụ ịgba ọsọ afịa n'ime ya bụ afịa. A sị na abịakwuo na Wuse market na enwere court, nwee ma ụlọ ndị task force, nwekwuo ma ụlọ ndị eke police station n'ime ya bụ market. O wee bụ na o nwere ofu nwa Hausa eji ime hawking wee malụ, adụkasị na the guy na-ele afịa mmụnye charger na mmụnye phone accessories. And echibugo the guy warning many times. Nwekwa mgbe emekwuli arrest, poli ya gakwuo ya bụ court dị na the market. Amakwa ya ikpe, ebulu the guy gacha nga, ọ nachakwa serve chakwa time enyekwuli ọpụtakwa. Continue ọkwa na-emekwa the hawking. Ewepụta mbọsị Tuesday anụ ndị task force wee mee the guy arrest. Eweduli ya jee the court dị na ime the Wuse market, wee maa ya ikpe. Wee sị na ga-edu the guy wee jee nga. Or na the guy ga-akwụ 20,000 naira ya na some kind of things as no go provide. Na the guy dịka onweghị ọnụ ego ekwu the fine. Wee sị na ga-edu the guy wee jezie nga. Ka the guy nọ na asị na ga-edu ya wee jee nga, o ma bụrụ ma handcuff amali ya n'aka wee tiwala ọsọ. Ndị eke na-achụzi ọsọ chụgidezie ya ọsọ. Ọgbalụ gbapụ n'ime ya bụ afịa. Wee chụzie ọsọ wee jee gba the guy egbe. The guy wee nwụọ instantly. Oh, the reaction of that egbe agbalụ the guy. Ka ụmụ Hausa ji wee weluzie iwezi tinyekwuo na hatred nke fa nwere ebe ụmụ Igbo nọ maka na ụmụ Igbo kasị afọ na-azụ afịa na ya bụ Wuse market wee bazia n'ime dị afịa ma moto ma chọpụ ụmụ mmadụ ma ngwa afịa fa na-emekwu ma lutin na-amụ ọkụ na-amụsị everything ọkụ. Achọrọ m ka ngosi na ife onyonyo anụ maka ọrapịrị ka ọmụnwa na-akọ ya bụ akụkọ welu na anyị na wee kilee ife onyonyo aka ọ nọ from ọnụ ndị na-azụ afịa na ya bụ Wuse market. Daalụkwanụ. This is Wuse market. Ebe ndị Igbo na-azụ ahịa. Ka ji tia gas ndị ugwu wee ji tia agha were style wee mụ ya shop ndị Igbo ọkụ. Ọ ha na-agabiga Wuse market bụ ihe Abuja. Wuse market Abuja. Ya ha na-agabiga there. About how many shop? They gbara ọkụ ihe a. Shop ndị Igbo only. Wine nke ndị ugwu. Awe ya mesịa ya ọzọ nke ndị Igbo. Ka amụrụ ọkụ na ya. Akwa ndị Igbo, ndị Igbo ndị na-ere tais. So ị na-afụ ya na-agabiga n'ebe onye ka nọ na-awụ mmiri, ọ hapụ ebe ọkụ na-agba na-awụ ndị mmadụ mmiri. Iwee how wicked some people dị. You know how wicked some people dị. So onye ha na-agabiga na Abuja. Anyway, Biafra ka anyị na-afụ akwa by this time next year anyị ewere onwe anyị ihe a niile ya ebi na nkenke. Ya dịrị mmadụ dịka Simon Ekpa. Nigeria wụọ na obodo ụmụ anụmanụ metu udo dị. Onweghị ha emewu Igbo. Onweghị ọkụ ya eme mba ji. So udo dị. Ofu onye kọsịrị ihe a. Ofu onye kọsịrị ihe a niile na-eme metu udo dị. Udo dị. Oge ọ bụla ha ji wee chọ ya, a ga-ekwe ha na nke ikpeazụ a. Otu nsogbu adịrọ. Ka emetụ ka eme ego dị ọkụ, ha agwaga ka o echi wee dị. So nsogbu adịrọ. Ha na-anụsazi ọha ọgụ, ite dị ịgba ya ọkụ, ha anụsawa ọha ọgụ. Na ndị iberibe anyị na-arụ ọrụ. Na ha na-anụsawa ọha ọgụ, ndị fire service, no coordination, nothing. Asị na one Nigeria, ọkpụkpọ one Nigeria ha wanụ. Ọkwa a na-agba ya agbagbu ha ncha niile. Anyị amaberu na akwa kama unu ga-ebere anyị akwa na nke ikpeazụ a. Udo dị. Ụmụ Igbo ataala afụfụ. Ụmụ Igbo ataala afụfụ.
thereafter at the popular Wuse market in the nation's capital. Traders resume at the market to commence the day's business. However, they are unable to access their stalls following threats to peace in the area after the disturbance from the previous day. Security operatives from the Nigerian Police and the Nigerian Security and Civil Defense Corps are on the ground to ensure that there is no breakdown of law and order. Nevertheless, the situation is tense as some persons have refused to vacate the market. On Tuesday, March 12, 2024, traders tried to salvage their wares after disturbances in the area led to a fire outbreak in the market. We are tired of this task force issue of a team. According to the police, operatives of the Abuja Environmental Protection Board Task Force had charged a suspect before a mobile court within the market. The suspect, Mr. Ibrahim Yahya, was eventually found guilty of violating the FCT environmental law. However, in an attempt to escape, the suspect was shot dead by one of the correctional officers on ground. The development led to some angry mobs to set ablaze vehicles and shops. We have mobile court in this market. We have mobile court. So on the way escaping, the guy ran away. I have to chase that guy, leave the market, oh, pursue the guy, go kill him. Order, kill him with handcuff. Why? The Market Management Task Force was not on the scene to narrate their side of the story. However, the traders believe the task force should be held responsible. They will come, pick people in the market, negotiate with them. If you are not able to pay the price they ask you to pay, they move you to prison straight. That is the police. The management, the market management, task force market management. While the police is promising to investigate the incident, the correctional officer involved in the incident has been arrested over the death of the convict. Presently here at Wuse Market in Abuja, the situation is very intense as operations have been shut down till further notice. But the chief security officer of the market, who refused to speak on camera, said the management will reopen the market once they can ascertain a certain level of normalcy. Another car gone down. Are you out? Hey, there's serious pandemonium in Wuse market right now. Everybody's running helter-skelter, running for their dear lives. This is a clash between a police officer and the marketer. Just a trader who is doing his normal business was actually gunned down by a police officer. Look at the smoke coming up there. The police post and so many cars we are burned down. Everybody's going yeah, that's the last smoke coming from the market. You can see a smoke. Serious pandemonium. Yeah, machine gini. Oga Samina Bosondo. Hey, Oi, Oyibo. don't do that. Jire why Oyibo? What actually happened? And then again said you didn't know that I thought everybody now was now. Yeah, you show me interview here with you. No. You don't need to cover me. Okwiklishago asị m kwuo uche m nsị na ịbụrụ onye Igbo na-azụ afịa n'eluigwe na-abụrụ ana Igbo malụkwa amalụ na ị nọ na danger zone. Onwe na sama nọ na danger zone. Anything can happen to you at any time. No matter ka ụnọ si wee dị, no matter ka be anyị abụ ana Igbo si wee dị,
you can never compare you with outside. There is no place like home. Ndị sụrụ ya bụ oyibo ma ihe fa na-ekwu. Ọ bụ na ịbụrụ onye Igbo na-azụ afịa n'enye iwu na-abụghị ana Igbo, budata ife gị na ana Igbo a. O nwere ife meji ekwu maka ya. Ịwọchị fụ na mmụ Igbo dominate go almost all the market dị na the whole of Nigeria. Ya kpatara na mgbe ọbụla ife me na anywhere na Nigeria anụnwa, mmụ Igbo na-akasị abụ the major victim. Maka na anyị gbasasịrị everywhere. And ya bụ ife abụ ọzọ ezigbo ihe to us. Ya bụ ihe ọ bụ ọzọ amamife ka ọ bụ to us now. Anyị na-atazi ahụfụ ihe niile efere. Mgbe ọbụla ife melu, ebe ọbụla ife mere, Hausa na ana Igbo anya, mmụ Igbo na-akasị abụ the major victim. Ịma why? Maka na anyị nwa bụ ndị spread everywhere. Mmụ Yoruba, m ga-agwa gị na ndị Yoruba, 70% of ndị Yoruba nọ na ana Yoruba. 80% of ụmụ Hausa nọ n'ugwu Hausa. Mana 60% of ndị Igbo nọ na other regions. Mmụ Igbo nọ na outside na ana Igbo ka ndị nke nọ na ana Igbo na-azụ afịa, na-eme investment. Ọ ya kpatara mgbe ọbụla ife melu, mmụ Igbo na-akasị abụ the major victim. Mmụ Igbo biko unu ka nna ajụ unu echezina mgbe ife ji wee mee before unu ebebe alịrị. A sị na a stitch in time saves 9. Maka na ife enu ife ume kịta abụ sọnsọ mmụ Igbo na-azụ afịa na ya bụ Wuse market. That Wuse market ife a na-ekwu maka o bukwanụ ezigbo ibu. Enwecha m ebe ụmụ Hausa nọkwanụ na-azụ afịa nkefa, nwechakwa ebe ndị ọzọ nọchakwa na-azụ afịa. Mana na amago na o nwere special hatred ndị a nwere n'ebe mmụ Igbo nọ. So nke a bụ another opportunity fa nwetakwa. Ọ ga-ejikwa wee huntụkwa ndị Igbo again. Fafụlụ nke a another opportunity. Enwere ka na-agwa gị na maka na egburu mmadụ na egburu mmadụ. Mana ịwọchị fụ na mmụ Igbo ka abịa kasịzi ụmụ afet nke kịta. Farapụgo ebe ụmụnne fa nọ, focus ya ọ na ebe mmụ Igbo nọ, na-eme ma looting, na-amụ ma chọpụ ọkụ, na-agba moto ọkụ. Maka na fa mana ihe niile a abụrụ nke ụmụnne fa. So fe take the opportunity a na wee weluzi ofe okwute tugbo unu na abụ. Anọ nne na revenge nwanne fe egburu egbu. Makwụnụ na revenge kwu mmụ Igbo. Mmụ Igbo yuzuo n'uche unu. Daalụkwanụ.